The beautiful ones are not yet born. Mmobu ni chane manonwa. Nda awendo agabe ifu izo. Ina adumo mmadu muru onye akwa apiri api. Ifa na-ekwu wee bụrụ ụmụ nwoke ị na-anụ nwaanyị mụta nwaanyị ga-enyalụ gị aka. Ị na-eme na nwunye gị amaka, nna ajụ ndị mmadụ iru nwunye gị ọgọta eji ata bread. Ị na-ebete iru agwa ị na-efere ata ọkwa for show. What about imecha show mana ị nwere peace of mind? Just like etu akọ dị ebe ụmụ nwaanyị nọ. Ị chọrọ ịnụta nwoke, he's good looking, he spends on me. Di na-anụ onwekwala uche. Onwe ndị bụ ọka mma n'ezi ifufa onye ebute ego gị na na-eri jụọ ya kedu ebe investment gị dị ikwuru ụwa nọ nwere onwezi ka obere problem si wee pụta ọsị ndị niile nyere aka nwere onye nyere aka na ị ga-enyegodịla onwe gị wee nyebe mmadụ. Get something you fall back to. Onwe ka problem si wee pụta ọ bụrụ problem bịa mụ na agwapụgobụrụ a na-ayọ mgbe ihe dịrụ na mma gịnị wee mee. Let's plan for old age. Ọmụrụ kịta anyị ka na-eku ume ike ka dị anyị n'ahụ ụtọ ihe a wee bute m ebe ụmụ nwaanyị na-abịa n'ọfịs ma abịa sị di m anwụọ ndị be di m anakọrọsị mesịa nwaanyị pọs kedu ife na-alụ mgbe di gị dị ndụ onwero iso wee kwụ nwoke afọ unu ga-eji stres di m achọrọ ka m rụọ ọrụ ịtọgbọ n'ụlọ onye na-arụdo ụra from morning till night azụ ọ dafụdego ofu ike nọ nkịta ọ na-agwụ ihe aka ịhụ na-aga kpemkpemkpe mmadụ na-agwa. I want to tell you something. Ma nwoke ma nwaanyị na-ege m ntị. Ị ma na nwoke na ịnụta nwaanyị na-agba mbọ ife ụmụ ga na-agba mbọ. Many families bụ na nwaanyị na-enye nwoke nri ụmụazị ada akwanyere nwoke ugwu. Ha na-afụ mpaghara na ọ dị useless. Ifu nwoke agadi nwoke ịbịa owere aka ya na-asụ akwa. Ifu ụmụazị ha tụkọ ụkwụ na-ekiri fim. Ifu nwoke owere aka ya baa na kitchen. Because now you didn't prove yourself as a man. It's not because you had a bad wife, but you are a weak man, a coward. This is the truth. If we see people who can put us in a mocha, what was time on Kaya? Negacy challenge and give a wabada. You know, what you just say, why no? I can't look at here. Nwoke debe n'ụlọ na-etozu etozu ọ na-eme ife nwoke ụmụazị ya asị check nwaanyị amasị ya chel ka mkpa na because ọ ya si da useless ada achọ nwere ụgwọ ịba ife wee na-ebutekwa m n'ihe na-atụzi aka nwoke na-agba mbọ otu esi agba mbọ ma ndị na-ebu job ụmụ nwoke be anyị na-agba mbọ ihe niile na-ekwukarị nwoke n'ụwa ọ da-abụkarị bad decision on bad wife. Imegide wee nụta ajọ nwaanyị n'ụtọ onye dị lazy ụwa gị bụ bye-bye. Onye na-ayọzi Chukwu ya na-emekwa gị ndụ maka onwegide ihe megide okwu wee kpọọ gị asị nwoke ịmanụ na nke ị na-eme agwụna a lazy person nwaanyị na-ada agba mbọ ị chọrọ mgbe ihe ọbụla mmadụ emenwụrụ mgbe ị dị ndụ mgbe nwoke na-agwa gị ihe ọbụla nwunye gị emenwụrụ mgbe afọ ị dị ndụ mgbe arụsi gị ịnwụ ọma mmenwu ya ọnwa abụla na-energizer before si dị nna tụrụ ma pụta ndị ụlọ akpakọrọ ga mụrụ nwe nwaanyị ọ ga-abụ ịfụ ha n'ụlọ ịdị ịkọsa dị ezikesosi gị dadi chelugodi pụta n'akụkụ ka mụ na ya mee ya ma ọ bịa sị gị izuzu gị n'ihe abatakwute nwunye m nweta gị ebe a ịma na ndị abịa udo gị wall very very strong and ụdịrị ndị ihe na ụmụ ha anya you see that they excel in a situation where na nwoke dị weak ọ na-adị very disastrous for you. Ọ ga-eji aka ya n'onwe ya nka ọ mafudo onye bunye nwurie ndị ihe ọsọ onye nwee n'ụwa because na ke ịkpa na iko mgbe ike na nwoke ahụ mgbe ịma njem sikwa mgbe ịma sinye nwa onwe gị ume na-agbada agba iwe megide wee nụkwa nwaanyị dị lezi ndị ụwa gị wee megide gbagide gị ụjụ iwe nwụjuo nwaanyị na-ama defend nwudi ọma nwaanyị ọ ga-abụ di enwe bife cross ọdọ ya bife ị na-abata na kọmpanị ifu gị ego ogwu anya enene gị sọsọ anyị ahụ ị ga-afụ change step dị because ịma na ị na-eme iti agaba n'ụlọ nwoke ọbụla na-agba mbọ chọọ nwaanyị nwa ife a na ọ ga-abụrụ ịtacha ejesi na-eji enene iru enene kemgbe na mma ịmụkwanara ofu nwa igbo shep ga-akwụtọgharị ọ bụrụ na ịmụ na shep abụ age has a way ọ bụrụ otu a dị ka the last 10 years